elu ụmụ Igbo kwanya pụtago orezi na mmụ na egwu oke ruru nwanne m na-eti egwu n'ama gakilibe egwu ndị mgbere anya pụtago olu eni ka o si elu ndị nwe ibe anyị na-eti egwu n'ama ewu chi m ụmụaka chinyere egwu obi ibe na-atọ m ụtọ ibe nwoke ga-adị ebube ụmụ Igbo na ọkwa chi na-enye ya ego oyibo bụ nwoke ịnanụ amala werezi nwa m oke ruru nwanne m na-eti egwu n'ama ewu chikere m ndị mwere anya pụtago ịnanụba egwu ajeje mmiri ụmụ Igbo kwanya pụtago orezi na mmụ na egwu oke ruru nwanne m na-eti egwu n'ama gakilibe egwu ndị mwere anya pụtago ndị na-etile egwu nwoke na-aka nwoke ibe anyị na-agụ Igbo nwoke na-aka nwoke a na-esi onye nwere Igbo bụ nke ọnụ ụka na-ajụ ajụjụ ka mụ na-ajụ ebe ga-ama nwoke ibe nwoke na-eme n'ụwa ka eji ama nwoke ọnụ lile akụkụ emeju makwa na ọ dịrị isi ma ncha nanụ nwoke ga-akpata ego nwoke ga-eche ya ncha n'ụwa nwoke na-aka nwoke egwu mụ na chi m egwu iwe amaka mma n'ụwa gbanye ụka mụ na-ekwu ịnanụ ndị Abu Dhabi bekere ndị abụ Chukwu chọrọ mma onye ego Igbo n'ụwa ego bụ mma nwoke orezi na mụ na-ekwu oke ruru nwanne m na-akpụwa n'ama ewu chi mụrụ ụmụaka chinyere egwu ịgba egwu eji ama okolobịa gaa n'ọba waiti nwanne m ọba njem ọnụ ọba nwere ife ọba ji motemọkụ ị nọ n'oke egwu na-arụ anụ ebe na-agba ọba ebibe ga-amara ike Chukwu emekela ụmụ nwa nwafe gị bekene olugo ka anyị si ebe n'ama ịbam ọbịa mmiri mụrụ ebi ị na-anụ oke egwu n'ala ọba gị ka mụ na-akpọ ọba nwere ife ka egwu na-akpọ dịkwa ọba ji moto eme ọba nwere bunye m ji bụ ka mgbaba ijiji eme ọganụ ọba gị ka mụ na-ekwu onye ọcha bịala ụwa n'oji ọba waiti nwanne m ị na-anụ na n'ebe borezi na mmụ na-akpọ oke ruru nwanne m na-eti egwu n'ama bekilibe egwu ma olu ego si egwu egwu meke n'odogwu naanị mmadụ bai mmemme atụ egwu nke na ụka gị si bịa the CEO the Bishop of Spare Parts mmemme atụ egwu bekene mmemme atụ egwu niile n'egwu mmadụ ka mụ na-akpọ ị na-anụ ka egwu zaranụ ebe ga-abụ ego wenugwu ka ị bịala ọkwa gị ka mụ na-akpọrọ ọkwa nne bụ CEO
the bishop of spare parts ụmụaka tinyere ego n'ụwa na ọkwa na anyị na-ekwunu dema bishop n'ụwa mama ụka na akpọ n'ama onye mmụlere ekwubego ikum dayọk na Abu Dhabi. Oleri gosi elu ọkwa na anyị na-akpọ mmanwụ n'ama neni Kundayọk bụ onye ego ọkịga amụgo nnekwu nwa neni nwoke na-apụ ọkụ nwonowu nze chi goziri ọnwa na-etiri ụmụ ogbenye n'Ọkịja ụgwọ ọma kpọrọ Ọkịja niile onye ego na Abu Dhabi Kundayọk n'Ọkịja. Anyị ekele nnekwu mmadụ onye isi Elekaba Odogwu na Abu Dhabi nwatifu maazị ụka ọnụ n'osisi ọma ngwa niile nnekwu mmanwụ Abu Dhabi Elekaba ọnụ ị na n'oge egwu dadara osisi ọma ngwa n'aka nke ize ejelu emebe mmalụ Odogwu egbe jeje Dubai ụmụ ịwakwa na-apụtago nwere si na mụ na egwu oke ruru nwanne m na-eti egwu na gakilibe egwu ndị mwere anya pụtago ewu chikere m makwa ọrụ mma ahụ na-ekwu okwu n'ama the money exchanger king of voice ọwa gị chiri echichi Ugochutelu ndị oru mba kedụ maka lọlọ gị lọlọ Kalista ọ na luka egwu na-ara kpọrọ m king of voice onye ego n'ihi ga-adị Ugochutelu mba niile king of voice Chukwu Elisa Rubebi ọkwa mmanwụ na-eprodusu ego Ugochutelu mba gị daalụ anyị nwere nnekwu mmadụ akụmụ nwere be anyị akụmụ n'iwere anyị nkwa nnekwu ego ma anyị amara akụmụ mbụ ọ sị na egwu anyị na-adị mma na nya ya egozi anyị Chukwu Olisa gozie gị akụmụ nwere ugegbe elekere mma ọ nwere oke mbụ ị na-anụ na anyị kwuru akụmụ onye ego nwanne m gị bịa kele ị na-anụ oke ego na-ara n'ihe na olule ikosi ọ bụrụ na ị na-eli ego ị ga-eru Dubai ụlọ obodo dị mma iluzi Abu Dhabi boisi nwere obi n'ebe afọ ndị Abu Dhabi bekana ndị ahụ Chukwu chọrọ mma onye ego oyibo n'ụwa ego bụ mma nwoke orezi na mụ na-ekwu oke ruru nwanne m na-akpụkpọ na ewu chi mụrụ ụmụaka chinyere egwu ọkwụba na-eso okwu ebe anyị na-agwa Igbo ụba na-esi na chi n'ụwa gbanye ụka mmụ na-ekwu CEO Ụba Aluminium Roofing Company eze nna ụba si na chi machi na eze na mkpọ nwanne m ego gị toro ogologo onye ọma na mekenego dubaba na Abu Dhabi dubaba
baba ka ngwa gị okwu ịnụkwala ya ego kolobịa na-adị mmanụ n'ụbaba ọnụ mmanwụ mụ na-ebe n'amaghị n'ụgwa nwa gụchala mba nke izizi Abia steeti ka izi eje ịnụkwala ya odogwu na nyeke Agụ na-eche mba na Abu Dhabi. agụ na-eche mba n'ihi na Agụ na-eche mba na agụ na-eche mba ụbaba nwa mama ị na-ebibe na ndegwu ọgbanye ụka mmụrụ Agụ na-eche mba na Abu Dhabi. Agụ na-eche mba na Abu Dhabi. ụmụ Igbo be anyị ọkwa afọ nwe lụta nne ya ịnụkwala ya ọkwa afọ nwa amalụ na onye mụlịa n'ụwa na nya ka mụ na-akpọ Afụ mgbelu ta nna ya. afọ nwa amalụ onye mụlịa Afụ mgbelu ta nna na ya. fugodogwu ego na Abu Dhabi Afụ mgbelu ta nna ya. n'egwu mmadụ ka ego na-akpọ Afụ mgbelu ta nna ya. nnegwu nwa na nkwelezu n'aka Afụ mgbelu ta nna ya. dị na n'oge ego na-ara Afụ mgbelu ta nna ya. ndị Abu Dhabi bekere Ndị Abu Dhabi bodo. ndị ahụ Chukwu chọrọ mma onye bụ ego oyibo n'ụwa ego bụ mma nwoke Ndị Abu Dhabi bodo. berezi na mụ na-ekwu Ndị Abu Dhabi bodo. oke ruru nwanne m na-akpụkwa na Ndị Abu Dhabi. ewu chi m na ụmụaka chinyere egwu Ndị Abu Dhabi bodo. obodo oyibo adịrịzi ife onye jere obodo oyibo jesie wee buli ike nwanne m na ahịa ịtọ ka anyị ekele nnekwu mmadụ ametiji bụ ụzọ beti na ọnya agụle ọkwa gị bụ chairman Aguleri Youth na Dubai onye ọma bịa n'ụlọ ego m ịnanụ ọkwa ịma onye ọchịchị ọchịchị adịrịzi nwanne m ọkwa ndị ụka anyị na-ekwu n'Ojukwu Olisa dube gị nụ ịnanụ gọvanọ ya ka ọ Ịgba n'ọchịchị adịghịzi asị m ọchịchị adịrịzi ma ncha ametiji bụ ụzọ Chukwu Olisa ga-edu m ojije ru na gị n'ụwa na ọ ga-abụ ngozi n'ọchịchị adịghịzi nwanne. onye ọchịchị gị bido Ịgba n'ọchịchị ife ọma ka gị ga-abụ obi nwanne nwe iwe ọba ọka nwe onye ụmụ were ọgbọ ka ngizi bịa n'elu na n'ụka mụ na-egwu ụmụ eri feson chairman odogwu chairman ndị mụwe ime Dubai yo ọgba gị ka mụ na-akpọ Egbe ji agba ego. odogwu ego ka mụ na-ekwu ebe a na-agba anyanwụ ụgbọ bụ mgbọ ka a na-ana n'iyi ọnwa elu gị daalụ ka a gaa n'iru n'uko abịa achifu chikoko ya ọkwa gị oge mụ na-achọ n'ihe ị na-anụ n'anya batago ndị ọma n'anya pụta Ndị ọma na-anya bịago. elili ego dị n'uko abịa Ndị ọma elekwu mmadụ ọrụ mụ na-ekele gị Ndị ọma na-anya bịago. oyi ịlarị onwe na-ekwenụ Ndị ọma ịlarị mmanwụ oke nwa na-ekene gị ọkwa CEO PH Global Global Limited na-egwu mmadụ daalụ Ndị ọma na-anya bịago. ya na-akụ chinyelụ nwata obibe nna ya ochi m nke onye lụ onye na-enu ụwa biko manya kọna ya akụchinyelụ daalụ ndị emireti niile ajụjụ nna ajụ unu ụmụaka tinyere egwu ọ bụ na itizi egwu n'ụwa ga-elugbo emireti ka mmalụ egwu adịghị Dubai Ndị ọma na-anya bịago. onyeisi Chineze Ndị ọma ọzọ na-anya mana m bịago. dị na n'oge egwu na-ara Ndị ọma na-anya bịago. kedu nwa karị gwatara niile Ndị ọma na-anya bịago. a na-egwatalụ na-eto Ndị ọma odogwunu na-anya n'oge bịago. ọkwa gị ụka mụ na-akpọ Ndị ọma na-anya bịago. Prince Akweze ọkwụbak ọga mmiri Dubai ọnụ mụ na-ekele gị Ndị ọma na-anya bịago. Abu Dhabi ga-eme gị mma ọkwa ndị ụka mụ na-ekwu ị na-anụ na m ekele ego Ndị ọma na-anya bịago. Chifu Chadi na Agule
eze ọmọgọ ị na-emelụ ndị ọ na-atụlụ eze ọmọgọ ekele eze ọmọgọ gwa nwanne agụleri n'ụmụ eri na-eme nwanne ọwara eziokwu udo ga-achị anyị eze ọmọgọ daalụ Emmanuel ọnụ ọra ogonye ego ọkwa gị ka mụ na-akpọ ọkpati Dubai ma kwa ọnụ mụ na-ekere Arab money ka ị na-eri egwu anya elusi ọkụzụ jewe kwudo onye Chief Okechukwu ndeli atụ egwu onye ọkụ ụzọ gị daalụ onye rike nne gị ka mụ na-akpọ Chief Okechukwu makwa ọnụ mụ na-ekere mmanwụ na bụrabịa ị na-anụ ka egwu na-ara Emmanuel ọnụ ọra oke nwere ibe ọka nwa onye nteda abọ ị na-anụ ka mụ na-ekwu na ọbata were ibe ife mberede ka eji amara ike mberede yiri dị ike nwata eji abọgụ bịala ọnụ mụ na-ekere ọ ga-adịrị gị mma onye nta eji abọgụ ide ị na-anụ gwa ọ na-ezelu udo anya bụ uleri udo obodo nwanne m nwa bụ nwanne ma gwa ọnụ mụ na-ekere gị ị na-anụ oke egwu na-aranụ ayamadu ọnụ mọdala iwe eje nga kristian na Arab money kirili ugwu kristian nwa mama ọdala iwe eje nga pawa nọ na aka pawa ekene Paul n'ịdị ya Musa na Dubai ọkwa jeka mụ na akpọrọ egwu ma ọnụ m ekele ego ọnụ makwa elisi elisi nwazi ọbịa mmeli ị na n'oge mụ na-ekwu Yudi Frank ọkwa nwa mama ọkwa obele nwa Chukwu mere eze ugwu magali ị na nụ na-egwu ekele ego Chief Pius Nweke Igwe Dubai ọnụ mụ na-ekele odogo na ọkụzọ ndị ọma na-anya batago dike ruo nwa bụ nwanne ego mmiri agụle ọkwa gị ka mụ na-akpọrọ egwu ma ọnụ m ekele ego ajeje Dubai Princess ndị Abu Dhabi ugo nwanne m ada mgberi ile m ọnụ n'ime Abu Dhabi ịma gị ka mụ na-akpọ ama echichi bụ ụzọ etiri ego na Dubai daalụ onye ọma na m ekele ego ewu ajeje Dubai ọ gbara egwu aba na-eme mma nyara mụ na-eti ego momode zọkwa makpabago iji dobi rice aka na alụ ego onye isi mmadụ na-alụ ọrụ ọkwa nye oge mụ na-ekwu makwa na ndị ọma na-anya pụtago ọgịnị